Elijah called Elisha, and Elisha answered without hesitation. Just as God called Elisha to serve him, Christ calls each of us today to follow him with faith, courage, and commitment. May we respond generously to his call and faithfully serve him in our daily lives. Amen. Elías llamó a Eliseo y Eliseo respondió sin vacilar. Así como Dios llamó a Eliseo para servirle, Cristo nos llama hoy a cada uno de nosotros a seguirlo con fe, valentía y compromiso. Que respondamos generosamente a su llamado y le servamos fielmente en nuestra vida diaria. Amen. Elijah kpọrọ Elisha zaa n'egbughị oge ọbụla. Dịka Chineke siri kpọọ Elisha ka o jere ya ozi, Kristi na-akpọ onye ọbụla n'ime anyị tata ka anyị soro ya n'okwukwe na n'obi siri ike na n'ịdị uchu. Ka anyị jiri obi anyị niile zaa ya ma welu ezi okwukwe welu fee ya ụbọchị niile nke ndụ anyị. Amen.